Abia State. Yabo all anyị jere na ngodo Isuochi Abia State. Na ya ka anyị na-esi n'Igbo. Anyị si ndị Isuochi n'ụzọ ọra ndụdụ anyị wee jee ya bụ ọrụ. Anyị ji jee ya kacha n'obodo. Anyị si na anyị na-enye unu ndị iche ebe nna anyị. Na-ekukwa ọra ndị iche ikwu nna. Na-ekukwa ọra ndị iche labụ ndị ezinụlọ anyị. Anyị ji ọrụ ọrụ n'Igbo. Anyị si na ọ ga-adụrụ na mmadụ. Ndị ọrụ anyị na ya kwado. Anyị si na enyi I see Ezumezu, I see you walking, who you mind you can die your long looking. I want to be like go no, only your men die your long no mind. No one open the eye, I will on your mom. Mego nkela iwu no na alwa mego anyị nwa na onwe anyị iwu no iwe wo nke unu bụ ndị iche ebe nna anyị ya ka anyị wetara asị na ọjụkwa anyị tigo ọkpọsa aka ọla abụọ bụ unu ka ọ dị unu mee nke bụ ọnụ n'anya ka anyị na-ayọ ọnụ ka anyị wee nwebe obi ahụ na-eri oriri na-ekene unu bụ ndị iche na-ekene Chukwu n'anya ka nna ayọ unu ga-emewa nnekwu ije ọkpara unu ijere ya bụrụ obodo n'anya ka nna ayọ anyị si ndị ga-ekezi ya mma kenye bụ oke nwa ya achụta ibe agbọli n'ibe m kwuru ihe okezi ya mma ọ ya achụta ibe agbọli n'anya ka anyị na-enye unu oke nke unu okewa ọbụla unu ga-emeju oluba nke pere mpe mejuo onye ka o rie nne n'ọnya ka anyị na-ayọ o bụghị esikwa bụ ike ebe ọbụla ba nweta onwe ba siwe ọma mere na anyị nwa na onwe anyị ga-eketakwa oke dị mma n'ọnya ka anyị gọ n'ọwe otu na m kenyere unu
N'olili ibe ga-aṅụ mmịa olili ibe ga-aṅụ mmịa na mmịa ka anyị na-enye ịnyewo ndị Ichie anyị na-enye ezumezu ụnụ ụra wee jee ọrụ ebe ọ na-alụ ka o si eri nwanne eke nwanne oyi nwanne agwa nwanne nkwọ anyị si ọgbọ ka anyị ji kpọọ ọgbọ ka o ji adịghị anyị wee kwuru ihe ọma si na-ekwe na mmịa nke oke nke anyị ejebe na mmiri anyị jee n'abalị bụ azụ ụka